Ndị be anyị ndewonu, anyị abịachighata n'azụ n'ụbọchị nke taa. Aha m bụ Prince Gideon Dimobiefuna. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya maka alụmdi na nwunye n'ala Igbo. Alụmdi na nwunye bụ njikọ dị n'etiti nwoke na nwanyị. Ụmụ ọbụla ha mụtara ga-abụ ha nwa nwa ya. Nwoke ọbụla tozuru oke ịlụ nwanyị n'ala Igbo ma ọ lụbeghị nwanyị, a na-asị na ọ bụ oke okporo ka ọ na-agba. Nwanyị ọbụla tozuru ịlụ di ma ọ lụbeghị, a na-akpọ ya ndabiri, ya bụ onye tozuru etozu ma ọ lụbeghị di. N'ala Igbo, a na-ahụ okorobịa ọbụla lụrụ nwanyị dịka nwoke tozuru etozu. A na-ahụkwa ya dịka onye na-adaghị iberibe, hụkwa ya dịka onye nwere ike igbo mkpa dịrị ya. O nwere ihe ndị nwere ike ime ka alụmdi na nwunye wee zuo oke n'anya ọha na eze, nke ga-abụ na eziokwu ịlụgo nwanyị n'ala Igbo. Nke mbụ bụ na a ga-enwerịrị nkweta dị n'etiti mmadụ abụọ na-alụ di na nwunye. Ị ga-alụ m ka ị gaghị alụ m? Kedu ihe a na-ekwuzi maka ya? Kedu ihe nji emewe ihe niile na-eme? Kedu ihe nji tinye onwe m na igbo? Nke nwoke ga-ekweterịrị na ya chọrọ ịlụ nwanyị, nke nwaanyị ga-ekweterịrị na ya nke nwoke ahụ ga-abịa ịlụ ya na o kwere ekwe. Anaghị amanye mmadụ amanye ka a ghara inwe nsogbu n'ọdịnihu. Tupu alụọ nwanyị, a ga-enwerịrị onye akaebe. Ụfọdụ ndị na-akpọ ya ndu ụzọ, ya bụ onye ga-akwụnyere ha, ya bụ onye akaebe. Ịma na ije ọgọ kwesịrị ewu ije mmiri. Ịjụ ese ga-adị n'etiti di na nwunye ahụ. Nke nwoke ga-aga jụọ ese banyere nke nwaanyị ọ na-aga ịlụ, nke nwaanyị ga-agakwa jụọ ese banyere nke nwoke ọ ga-aga ịlụ, ka ghara ihiwe ihe ga-egbochi ya n'ọdịnihu. Ezinụlọ abụọ ndị a ga-ekweterịrị na ụmụ ha ga-alụ. Nnukwu ọgọ, oke ọgọ. Ya bụ ezinụlọ nke nwoke na ezinụlọ nke nwaanyị, ha ga-ekwete na nwa ha nwoke na nwa ha nwaanyị ga-alụ di na nwunye. Ọ bụ na enweghị nkwete zuru oke, ọ bụ na ha ekweteghị, ị mara na alụmdi na nwunye ahụ agaghị enwe isi. Ọ bụrụkwa na agaba ịlụ nwaanyị, a na-ebu mmanya, buru ọjị, burukwa ose ọjị wee gawa ịlụ nwaanyị. Dịka ịkọ aka n'ụzọ, a ga-eme ihe ndị a ka o wee zuo oke n'anya ọha na eze. Ọ bụrụ na agbacha nkwụ nwaanyị, a ga-ama akụ nwaanyị, ya bụ ime ego nwaanyị, eme ihe n'isi ya, nke bụ na ọ bụzi nke nwoke nwe nke nwaanyị. Mana gekwa ntị o, enwekwara ohere maka alụkwaghịm n'ala Igbo. Dịka omenala Igbo si wee dị, enwere ohere maka ịgba alụkwaghịm. Ọ bụrụ na nke nwoke alụgide si ike agwụla m, maọbụ na o nwere ụzọ nke nwaanyị si wee mejọ, maọbụ nke nwoke si wee mejọ, enwere ohere ịsị ana m alụzi. Nke nwaanyị bugide ọsị mba, aga m emenwu ihe dị n'ihe a, alụchala m. Maọbụ nke nwoke megide ọsị mba, aga m ediwu ihe a, alụchala m. Enwere ohere adị ama. Ọ bụrụ na mmadụ abụọ ekpebicha ịlụ di na nwunye, enwekwara ihe nwere ike ime ka alụmdi na nwunye ha na-akwado ịlụ ghara inwe isi. Nke nwoke ekpebichana sị aga m alụ nwaanyị a, mana o nwere ihe ga-eme ka alụmdi na nwunye ahụ ghara inwe isi. Ọ bụrụ na nke nwoke maọbụ nke nwaanyị achọpụta na ezinụlọ ọ na-abanye adịghị mma, nke nwoke nwere ike sị na ya chọrọ ịlụ nwaanyị a, wee chọpụta na ezinụlọ ahụ nwere aha ọjọọ. Maọbụ nke nwaanyị asị achọrọ m ịlụ nke nwoke, wee chọpụta na ezinụlọ nke nwoke nwere aha ọjọọ. O nwere ike igbochi maọbụ ime ka alụmdi na nwunye ha ghara inwe isi. Ya bụ ihe ọbụla ị na-eme n'elu ụwa, nwanne, kwụba aka gị ọtọ. Ọ bụrụ na nke nwaanyị na-agba n'ezi, maọbụ na nke nwoke na-ezu ohi, maọbụ na ọ na-agbakwa n'ezi, dịka otu nwaanyị anaghị ezuru ya, nke nwaanyị asị mba, ga m emenwu ihe dị ebe a, o nwere ike sị na anaghị m alụ. Ya bụ ịbụrụ nwaanyị, mara na o nwere anya na-ele gị, ka ị ghara ịdị na-epio piom. Ị bụrụkwa nwoke, marakwa na o nwere anya na-ele gị, ka ị ghara ịdị na-eme aka abụọ, maka na ọ dịghị mma. Ụkwụ na-aga wam anya na-aga wam na-ahụkwa ya. Ihe ọzọ nwere ike ime ka alụmdi na nwunye gharakwa inwe isi bụ na achọpụta na
ofu onye n'ime mmadụ abụọ na-arịa ọrịa ọjọọ dịka ọrịa obirinaja ọcha, dịka ụkwara nta, ọrịa ọcha, akwụkwụ na ọtụtụ ọrịa ọjọọ ndị ọzọ. O nwere ike ime ka ofu onye si mba na-anaghị m alụ n'ihi na ọrịa ahụ jọrọ njọ. Ya bụ na ọ bụrụ na ị na-eme otu ihe ọjọọ maọbụ nke ọzọ, biko nwanne m, kwụba aka gị ọtọ, sepụ aka enwe n'ofe ka ọ ghara ịghọ aka mmadụ. Maka ikuru aka enwe tinyere ya onye ọbịa na nri, ọ ga-asị mba n'ihe a bụ aka mmadụ. Ya bụ jiri oge wepụ ya bụ aka enwe n'ofe ka ị ghara itinyere onye ọbịa ọkpọ ya aka mmadụ. Ihe abụghị mbụ anyị na-anọ n'ebe a. Anyị maara na aha m bụ Prince Gideon Demobiefuna. Anyị nọ na Igbo Echo wee na-ewepụtara gị omenala, asụsụ, ewumewu ọdịnala na nkwenye ndị Igbo, maka ndị Igbo nwekwara nkwenye dị iche iche. Ọ bụ ya ka anyị ji wee na-ehimesi ihe onyonyo ndị a ka o were na-edo gị anya na Igbo nwekwara ihe ha ji wee biri, na ọ bụghị nke ndị bekee wetere ka anyị jiri biri na mbụ. Ọ ihe ndị a anyị ji biri na mbụ ka m na-egwebatasịrị gị ka o were na-edo gị anya. Ọtụtụ ihe onyonyo anyị gbasara nkụzi asụsụ, omenala na ihe ndị ọzọ banyere Igbo, ha nọ na YouTube. Ị gaa na YouTube ị ga-ahụ ya. Na-anọgidesi ike ka ị na-amụta na ọ ga-abara gị uru, bakwara m uru, bakwara ụmụ anyị na ọtụtụ ndị ọzọ uru. Ndewo maka ige ntị.